anyị na-akwụkwọ onye ọ bụ obere ije anyị abịago n'ofe mmiri ka anyị bịa ndị be anyị daalụ n'ụlọ nne anyị na-asị unu nnọọ n'ihe mme nke a na-akpọ Ọgamba anyị na-ewetara unu ihe mma na ABS TV Channel 24 na TV station ya na Channel 113 na Star Times unu amalụgo ka o si ada afọ mbụ Desmond Ifeanyi Ọgamba na onwe ya Maazị Jigi Jaga na enemi na ọnụ m sị obodo mkpụ na-agata ata bụkwa n'obodo nọ n'ofe mmiri nke a na-akpọ Mpụtụ nke nọ n'Ọgbaru lokal gọọmenti nke Anambra steeti anyị eje n'Mpụtụ ka anyị malife ndị Mpụtụ na-eri ụgbọ ka anyị eji wee jee ya bụ Mpụtụ debe anyị soro na anyị ka anyị na-eje n'Mpụtụ ka anyị na-eje ndị be anyị ekene unu daalụnụ anyị ka nọkwa n'ife mme nke a na-akpọ Ọgamba mụ na amalụgo onye nna ya nọ Ọgamba na onwe ya mụ na amalịchala ụlọ m nọ na nke taata anyị abatago obodo a na-akpọ Mpụtụ nke nọ n'Ọgbaru lokal gọọmenti Anambra steeti anyị ọ bụkwa sọsọ omenala ụlọ m na ebe a ewere m ndị ichie abụọ tozuru etozu mụ na afọ nọ ebe a unu na-anya ebido n'aka ekpe m onye ichie ekene m gị ndị Mpụtụ ekene m unu ekene m unu wezuo n'ụzọ abụọ kwa n'obere ụzọ anyị abatago ofe mmiri onye ichie biko ka ịgwakere ndị be anyị onye bụ Chief Udom Olisa daalụ nne nna anyị ukwu ekene m gị biko ka ịgwakere ndị be anyị onye bụ Nwa bụ James Ezike. James Ezike. Onye Mpụtụ. James. Onye ichie. Ekene m gị. Daalụ nne. Daalụ. Ọ na-amanụgo ka ife mma anyị asị adị. Ndị be anyị ọ na-afụgo ndị anyị na fanọ tata. Anyị na-eji obodo ọbụla wee na-akọwa ka obodo si wee malite. Obodo ji wee biri. Nke ndị oyibo na-akpọ history. Biko kedu onye ya akọwa kene anyị ka Mpụtụ si wee malite history of Mpụtụ daalụ ndị anyị ekene m ụnụ anyị ekenekwa gị ka Mpụtụ si wee malite bụ ụkpọ ka Mpụtụ nke dị n'Ọgbaru si wee malite were bịawa so o nwere ife wameri na mbụ maka abịa na ụkpọ Mpụtụ bara ụba onwe ofu nnukwu ọjị tụrụ n'ogbe anyị wụ Mpụtụ n'ụkpọ ndị be anyị wee si ka egbutu ya ka e were aka ụra ọ ghara ịdaru anyị ka e wee ma na mmadụ bara ụba n'ime ndị Mpụtụ si ka egbutuo ya ka ndị ụkpọ si ka egbutuo ya ndị Mpụtụ si ka egbutuo ya ndị Mpụtụ si ka egbutuo ya Mpụtụ ahụ na onwe ya kedu ka Mpụtụ na okodo onye bụ Mpụtụ onye wụ Mpụtụ onye mụtara Mpụtụ ụkpọ ụkpọ mụtara Mpụtụ so wutu ọjị na ọjị tigbuo mmadụ too much nna ya oniwe anyị chọrọ ka anyị ghọta ọfụma gbasara Mpụtụ a ụkpọ mụtara Mpụtụ Mpụtụ ọnwa mbụ ka ọnwa ịbụọ ka nke ikpeazụ Mpụtụ nwa nke ịtọ n'ime ụkpọ so kebe ghọrọ osisi nwere isi ntigbuo mmadụ ya na-akwazi ebeneke ndị onye itigbu ha were isizie n'ewo wee kwapụ so wa na-eje jegide pụta n'ewu uri ụfọdụ dọji ebe ahụ ya ụmụ Mpụtụ ya bụ Mpụtụ n'onwe ya yes ụfọdụ dọji ebe ahụ ndị nke bịa
fedata ụlasị babiri n'ebe enu ogwu bi na aghọta ife na-ekwu ọfụma ya oke ugbu a ka ya ụta ụmụ ụkpọ bụ ndị gbatabalụ n'ebe ụfọdụ ụmụ ụkpọ wee dọji afọ anyị mpụtụ ụkpọ m mpụtụ ọwụ mpụtụ na-agbaji ọsọ nụ na-abịa kedu ndị bụ ndị ahụ dọjikwa anụ ọ ụmụnne mpụtụ ka ndị ụkpọ ndị dọjiri na uri ụmụnne mpụtụ ọ ka ịghọta ya ọfụma ọ ụmụnne mpụtụ so anyị nwara fedata ebe n'ugwu biri n'ụsha emebirizie ugwu bịawazie ndị be anyị wee chiftuo bịa na ebe a na-akpọ ọlọtaba yes ọ na-akpọ ụtaba ọ were pụtara anwụrụ na-asụ bie na-ewo bibiri na-ewo ịmago ofe ife na-eme ekwenyikwa ọzọ bịa na utu akanta yes afakalịkwa babiri n'utu akanta tizie n'utu akanta wee pụta n'etiti ebe anyị nọ kịta afọ ya bụ egwu ọnụkwụ afọ ya ekene m otu anyị si wee pụta bụ ebiri n'ebe a mbatazi na egwu ọnụkwụ yes mpụtụ wee nọrọzie na akụkọ karị mana ọ nwekwa ajụjụ ọzọ kedu ogbe one dị na mpụtụ ya bụ anaka amami nke nna mana ndị oyibo na-abịa ogbe dị na mpụtụ ụmụ amam ụmụ uchi ụmụ oche ụmụ eze ọdịmegwu ya bụ na ịnọ ụmụ uchi ụmụ ọmam ụmụ eze ọdịnegwu ya na ụmụ uchi mana nke bụ diọkpara nke bụ nwa ikpeazụ diọkpara ụmụ eze wasị kedu ebe anyị nọ ụmụ amam ebe anyị nọ ya ka anyị nọ ife ya bụ diọkpara daalụ Ichie James ekene gị biko ka ihe inyekere anyị aka kedu omenani dị oke mkpa a na-eme n'obodo mpụtụ kedu omenani ọ na-abụ a na-eme ọ na-adọta ndị mmadụ rie nne maka a na-abụ emebe igwe Ọnịcha na-agba ọfala a na-anụ maka ya ndị mmadụ na-ekwu ọka mebe ime ọka a na-anụ maka ya mgbam kedu omenani a na-eme na mpụtụ na-akpọnata ụmụ mpụtụ nọcha n'ebe dị iche iche omenala dị na mpụtụ afa nke izizi ka a na-akpọ ụlọ festival ka ihe a na-eme n'ụlọ festival ụlọ a bụ na asị na ọ bụ omenala ọ ga-esi n'aka ọkpara bido ọkpara ga-akpọzu onye ọbụla weta ọjị debe wee mesi omenala dị na mmanya na ọjị dị ya ebidozie ego ụlọ wee tiwe oge anyị bụ ndị nwe obodo ọ bụ omenala anyị amarịgo na omenala ebidogo ma nwata ma okenye ma nwaanyị ma nwoke wee bidozie mmezi ya bụ omenala megide wee medalue ya anyị onye ebido ime onye mee misteki ejide so ebido ime ya bụ omenala ị ga-ama onwe gị and ị ga-amakwa na ife a bụ iwu anyị otu a dị na ụlọ nke ọzọ bụ omele nke ọzọ ka a na-akpọ okposi a na-akpọ ndị some people outside na-akpọ ịwa ji ịwa ji bụ ụnụ na-akpọ ya okposi so nke a bụkwa omenala anyị ọzọ nke ahụ omenala Igbo onye ọfụrụ pụta eji eri ya ma okposi bụ na omenala Igbo niile na-eme onye ụfọdụ na-akpọ nke ha afa dị iche iche ụmụ na-akpọ nke unu okposi enwe ndị na-akpọ ya ọnwa asatọ ndị na-akpọ ya aha dị iche iche ya ọ etu aka nke a dị daalụ Ichie ihe ọzọ m sikwa ka ndị ọgụ ndị mpụtụ enwekwa nri pụrụ iche ha na-eri ife dịka kedu ife ndị mpụtụ na-eri kedu ife fa na-asọ ife anyị na-eri anyị ji zụọ onwe anyị
Number 1 iji na akpụ. Ji na akpụ. Ọ kali butere na ji na akpụ ka anyị na-eli anya ma. Ndị nne na-ayọ gosi akpụ. Ọ dị mma. Ọ iji na akpụ ka anyị ji biri. And ya ka anyị na-eri. Ya bụ isi nri anyị. Maka na ji bụ ji bụ ife niile ndị ọrụ enego ya ji na akpụ ihe eji kwado oru ezigbote ji na akpụ ọ ya bụ ndị si ya na mgbede a alụmadụlụ daalụ n'oliene. Nna anyị kedu onwekwa ihe ndị mpụtụ na-asọ kedu ihe dị iche iche ha na-asọgasị na mpụtụ? Number 1 bụ awụ. Awụ oge awụ ya nke na-adị ka ngwere a na-akpọ kirife a na-akpọ ya monitoring lizard. Nke ọzọ bụrụ enwe anya dị eri enwe n'obodo anyị na-asọ. Ma ndị ọka mana onye lie ụmụ ife ndị ala ma awụ ma enwe kedu ife ọ ya eme ya? Ife o ji eme onye ọkwalụọ ya akwaluo o nwere ike bịa ihu ya na-eji nji tụkasịa onye fụzie ya ọ na-agbalị ya ọsọ. Lọlọ okwa n'ife na-ajụbe ịma na obodo ọbụla ịbata ndị mpụta enwekwa afịa? Ịma na ụmụ nwaanyị alaiki ka afịa. Enwekwa afịa ha na-azụ? Afịa gịnị ka unu na-azụ? Afịa afọ mpụtụ. Yes. Daalụ n'ulie nne. Ị na-echekọnata ya biko kedu ebe dị iche iche ebe nkiri anya nọ na mpụtụ ọ ya bụ mmadụ bata kịta asị ngwa ka anyị ga ebe dị otu a ife dị ka mmiri ihe ọbụla ife ndị oyibo na-akpọ tourist attraction eme obi adị ya mma. Kedu ebe nkiri anya nọgasị na mpụtụ? Ife mmiri nkịta unu na-abịa unu furu mmiri otu unu bịara unu na ndị na-amahụ mmiri unu jee na mpempe unu na-ekiri mmiri ka o si agbahụ unu na-afụga ka azụ si abụ abalị ya unu kiri kọla afọ eju. Daalụ nne ndị ichie anyị kenele unu. Daalụ nne. Kedu afọ mmiri ị na-ekwu maka kedu afọ mmiri ndị mpụtụ a? Afọ ya bụ Okpuludum. Okpuludum. Ọ dara ụda. Ndị be anyị ụnụ anụgonu ya ndị ichie ekene m unu. Ndị be anyị ụnụ anụgonu ya Okpuludum. Mpụta abụọ kwa obere obodo ife na ya ka anyị ngwa kịta bụ ka anyị jebezienụ na ebe nkiri anya anyị jee na mmiri mpụtụ anyị gosigonu ka mmiri mpụtụ dị. Anyị gasịa na mmiri mpụta ya je fụkwanụ PG ndị mpụtụ anyị wee chekọnatazie ya onye agakwa n'ebe ọbụla na anyị ka nọ na ADS TV channel 24 na Ọka. Daalụ n'ọlụ ndị ichie ekene m unu. ndị be anyị ọ na-afụgo n'ebe anyị nọ na mmiri ndị mpụtụ ọ bụkwa obele ife nna anyị kọwa kenere anyị maka mmiri ọfụma. Ife anyị na-akpọ mmiri a bụ Okpolodum. So mmiri a
si River Niger wee bata ebe a wee gagide o nwesịrị obodo vileji si anyị na-afa gbasara ọ gasịrị nkefa wee cheba gagide wee banye Imo steeti wee ruo obodo a na-akpọ Ugwuta. Mmiri abanye n'Ugwuta Imo ihe steeti. so ụgbọ nkịta were ụgbọ a nyagide ruo Ugwuta. Anyị na-eji Ugwuta for the day si ya taa. Ya bụ na o tere aka Ugwuta ete ha aka ebe a. O tere aka asị sọs. Ọgamba ka ihe na-eme Ọ mmiri ka m na-ekwu ka mmiri apili anyị. mba mmiri ama ndị anyị Mba nne ya dị eli onye na-afọ otu. ọfụma My PG, anyị ekene gị. Ndị be anyị kakwanụ ọkwa na mmiri mpụtụ ka anyị si kịta. anyị si wee pụta Wee kwụsịkwanụ na mmiri akwụkwọ obere mmiri n'ụlọ m ọkwa mmiri ka ọ na-achọ ịdakpuzi na ya. Ndị mgba mmiri ndị be anyị daalụ n'ụdị nne. Anyị kanakwa n'ife mme nke a na-akpọ Ọgamba. Onye anyị na-enọ kịta bụ PG, President General ndị mpụtụ. My PG, ekene m gị. Biko ka ịgwa kene ndị be anyị onye bụ. Afọ m bụ Honorable Nwaka Christopher, the President General of this community in Aba local government. Daalụ. Nna anyị PG biko o nwere ihe gọọmenti wepụtara a na-akpọ Choose Your Project Initiative o nwekwa nke e nyere ndị mpụtụ Yes. o nwee ihe eji ya wee mee biko gwagide anyị maka ya. Okay. The first 20 million naira enyere ndị mpụtụ. N'ụzọ ebe ọnụ soro na-abịa mgbe anyị ga-afụ town hall by right. Then after that town hall, ị ga-afụ open market with the toilet and which age the first 20 million euro. The second one, they were telling you, but I look at why no with some community that are but I look at if I follow my gap to teachers quarter with the nursing quarter. Okay, ya bụ na ife ndị mpụtụlụ bụ town hall, Yes. open market, Yes. teachers quarter, Yes. nurses quarter. Yes. PG nọkwa ọlụ. Ị nọ ọlụ. Ọ nke ịtọpụ nna echezi And the check out and approve Ya ga-enyekwu ya butewe ebe ego. ihe anyị arụ ka nkụ Gọọmenti na-anụgoro nri ya na PG ndị PG ọ nọkwa n'ezigbo ọlụ biko nụ si ka enyekwa onye ya nke ịtọ ka ọ lụba ọlụ n'ọlụ ka anụ. Ma PG daalụ lie nne anyị kenere gị daalụ lie nne ọ ya adịrị gị na mma ka m na-ala ụlọ m ebe a ka anyị apịachi ya ka bịa gbadaba kenela m ndị ọ dị mma ngwa jijenu nke ọma o daalụ udo dịrị unu. ndị be anyị akụkọ ọkarịkwa na mpụtụ anyị amụtago nnukwu ife taa wee mụtakwanụ ka ndị mpụtụ si wee malite mpụtụ bido n'ụkpọ ọfa si wee malite anyị abịala ịkọ akụkọ ma anyị na-asị nụ daalụ n'olie nnekwu nsi wee sonyere anyị n'ife ma a na-akpọ Ọgamba. Ibe aka ji apechi ya nke taata nwere echefukwana ọma bụ Desmond Ifeanyị Ọgamba n'onwe ya maazị Jigijaga na enemi na ọmalitela ụlọ m so na-enye nsogbu. Ifunanya Okonkwo Daalụ n'olie nne. ndị si ike kụnsonyere anyị n'izu ụka na-abịa abịa na ABS TV Channel 24 na TV station ya na channel 113 na Star Times. daalụ nụ ka emesịa anyị nabazia